anọ n'izu ụka anụnwa wee kwuo na dịka akwụkwọ nsọ si kwuo enwere mgbe mmadụ ga-anwụ nakwa oge a ga-amụ mmadụ. Nke a wee bụrụ ihe kọwara na ndị mmadụ gbakọrọ n'iru uju na ezinụlọ ndị be Obika. Ya bụ ezinụlọ anụnwa ndị enyi na ndị na-echere ha ezigbo echiche jere na St. Mary's Anglican Church Nri n'ebe a nọ wee nie ka ụka ma nie prọfesọ Chukwuemeka Obed Obika ka anyị soro Queen Anịgbaọgụ onye jere n'ebe ahụ n'aha ABS. N'okwuchukwu ya, ụkọchukwu Victor Kwulunebe nke isiokwu ya gbadoro ọkpa na iwu kachasị mma doro ndị mmadụ niile ọdụ ka ha na-emeso mmadụ ibe ha dịka ha si wee chọọ ka mmadụ ibe ha mesokwa ha, wee kwuo na ọ bụ ụdị ndụ a kwesịrị ka ndị mmadụ na-ebi n'ụbọchị taa. Nwunye onye ahụ lagoro mmụọ bụ Oriakụ Obi kwuru na di ya rịara ọrịa ọtụtụ afọ tutu ọ nwụọ, wee kwukwa na n'agbanyeghị na di ya tọrọ ya nke ọma, o metakwara ya mma mgbe ọ dị ndụ. Ụmụ onye ahụ lagoro mmụọ bụ Ikemefuna na Kenechukwu Obika yọkwara ka udo chịa na ezinụlọ Obika, wee kelekwa ndị niile wepụtara oge ha ịbịara ha ụlọ akwa. Queen Anịgbaọgụ, akụkọ ụwa ABS.